They lock Nnamdi up, put him in prison. Don't you know, as Nnamdi is in prison, all the Igbos are in prison. Many of you, you will be buying favor from people that hate you. I did not say hate them back, but you need to be careful. You are even telling me, if you see me preaching, many millionaires in Igbo land, they will call me in their office and say I should stop remembering Nnamdi Kanu, that he got what he wants, that he deserves what he got. I will be like, brother, are you serious? What if you are in his position? They will say, God forbid, I cannot be in his position. And God say, from now to 9 months' time, pray very well. Let Nnamdi Kanu come out. Because I saw when Nnamdi Kanu died. And the death, the death brought disaster. Even me that is talking to you, I ran inside forest. I went there to go and build this ancient house, Ula Africa. I went there. I carry so many people. Because that place, I hide them. I told God to surround it with wall of fire. And he did it for me. It was a terrible, great problem. Let us be praying. My prayer, let Nnamdi not die. Because the outcome will not be that beautiful. I want everybody to live in peace. Since I entered this life, I've never seen Igbo people happy. I always witness Igbos as slave people. I wish God would just break the record the way he broke the record of Israelites in the land of Egypt. I wish his promises will just come to pass sharply, ASAP. Those of you that say, Nnamdi, you talk too much. I cannot keep quiet when God says speak. I will never insult anybody in this life. I will never disobey government. I will never dishonor them. But I will only speak when God asks me to. And when I'm speaking, I will always ask God to guide me so that I will not offend anyone. With all humility, don't see me as a pest or a burden. I cannot scam you in the name of being a minister. I cannot lie to you for you to dash me money. I cannot use the name of God and make you to be a victim of circumstances by duping you. I will only tell you the truth. If the Spirit of God touches your heart to support me, that my account details, use it and support. Pray, for a very mighty rain is about to fall in Lagos State. And a rain mightier will fall in Abia State. But our prayers, God will use it and show mercy. In Jesus' name, amen. Ndị okenye Igbo, ekene munu. Ndị ọchịchị ala Igbo, ekene munu. Unu ji umbrella. Unu rịọ Chukwu ma o kwela ka mmiri azụ. Ọ gakwana adị mma okenye nọrọ n'ụlọ, ewu anwụọ n'ọgbụlị. Ana m agbalịkwa n'ike m otu Chukwu shiri mee m. Ana m nọrọ ọcha m gụrụgụrụ m were ihe dịka oshishi representa maazi na-ekpe ekpere were cha ọgwụ ndị mma na o kwesịrị ịṅụ wụsa ya n'oshishi ahụ, take ya as the point of contact so that cancer niile na-aba ya n'ahụ aga arụ ọrụ, ọrịa niile a na-esendịrị ya onwe nke na-enye nsogbu. But kama ụmụ Igbo ga-ekpere m ekpere, onye ọbụla ebuwe m agha. Ọtụtụ hụ m n'ụzọ ha echere m aka mgba, m gafee ha sị na m nwoke ahụ imere m expect ka m bịa lụsa gị ọgụ. Ana m ata ọkpụkpụ anya m n'olu, aga m atali ọkpụkpụ anya m n'olu. I am an angel of peace. Onye ji nke o ji papụta eke were ekpewe ekpere. Ndị na-eji ọgwụ na-eme challenge ma na Anambra ma na Enugu ma n'obodo dị iche iche n'ala Igbo, papụtakwala ọgwụ ahụ ma arọbi n'agụgụ ahụ, kpọtụgodi ha ọwụ naanị ndị chọọchị kunu na-efesi na-akọ ndị chọọchị na-akọ ha as if na ndị chọọchị kọsịrị ya. Otakun na-akọ ndị oziọma akọ ndị chọọchị. Unu bụ nnọọ innocent. Ya wụrụ the life of a coward.
onye ọbụla papụtagodi ma ndị bụ ọgbanje elu ma ndị ọgbanje mmiri ma ndị mkpumkpu ala ma ndị pastọ yahoo ma original pastors ma ndị na-ala ala ikiti ọnụ ndị na-ala ikiti ọnụ so that ka a na-enyetu ha ego. Unu mepetụgodo ọnụ kpee ekpere mụ na ga-ekwu okwu ma Chineke asị unu kwuo unu ahafụ ikwu mana kpee ekpere maka Chukwu ga-asị kpee. Chineke mebere na Nnamdi Kalu pụta ọtụtụ unu ga-ebu ụzọ gbara gawa n'ọfịs ya ka o rejista chọọchị gị ka o mee ga announce ka gị na ya see pichọ ọ nwazi anwasị na ọ na-achọ mma agha ọ na o nwere otu o si achọ ndị tiri aka na-eti mkpu ka ọ pụta gị ga ebe ahụ chọọ ofu ashịrị ga-akọ chọọ ebubo ị ga-ebo chọọ amụma ụgha ị ga-ebu so that ka elepụ ha anya leta gị nwa bụ mkpu a na-echiri ọkwa ndị lụọ ọgụ lụcha gị nwa bịa bụrụ onye akụkọ. Come out. Ụmụ Israel timuru aka kpewe ekpere na-efesikwa ọgụ dị ya Chineke napụta ha. Anyị atagbula onwe anyị na ahụ sinsi pụtara ụwa ahụtụbeghị m ihe ọma na obodo Igbo anyị na anyị nwere ego mana ego anyị nwere anyị enwe mmadụ ego and use. Ọ bụrụ na anyị nwee mmadụ n'ala Igbo Nnamdi agaraghị ịpụta sinsi. Igbo enwero mmadụ iwere ego lebite onye nwe mmadụ karịa onye nwe ego buru ya n'obi ọ ịtụfuo ya mana eziokwu ka m na-agwa gị gaa na party club iwe ebe Igbo na-awụ ego ka mmiri but they don't have anybody. Lee ụdị oppress a na-eme gị iwepụta billions n'ụlọ akụọ ya riri chere gị aka mgba. Ana m na-agba n'ụzọ Lagos ị ga-ahụ iburu moto onye Yoruba ahụ ala gị hụ na iwu onye Igbo ya ọ gbara speed bịawa ihe ọ ga-asị gị ọmọ Igbo from the road ịnwazi anwasị this is chance ọ paka o mee call abịata oyiri moto gị ị ga-akwụ ka atọ ụgwọ ike agwụ ụta aka na-efe odu aka. Even agara m Alaba International na-eme ozi ọma ndị Yoruba nye m position they were giving me position ha nye m position creatara m position. Ndị Igbo anyị rute ebe a nsị na m aga anọ ebe ahụ na m na-atụsa ha ụzụ na oziọma m na-eme na ọwa ụzụ ka m na-atụsa ha. Ndị Yoruba sị na ihe m na-ekwu wee eziokwu n'agbanyeghị na m abụ onye obodo ha na ha ihe m na-ekwu n'eziokwu that they should leave me. Edechara m oziọma ndị Yoruba ma enyewa ha ego ha sị m we no want make you pay us masa is from my heart mana ndị Igbo anyị jichiri moto bụ ngwa ego m si na m ga-akwụ ụgwọ ala. Ọ bụ one man a na-akpọ Aboki ọwụ the man pụtara bawara ha bakatara ha si ha na ha ga-adacha stroke na nwaanyị a Chineke ji arụ ọrụ na-agwa m Hausa ma Igbo ma onye ọbụla na-ezi onye ọbụla na ozi niile o ziri ebe a na ọgbaala na ha nwee fọntrị jide ya so ọ ga-akwụ ha ụgwọ na stroke ga-adacha ha. Mgbe the man kwuru na stroke ga-ada ha niile bịazese m na m chọrọ ka stroke daa ha in short na m enyezila ha anything na ọwụkwa na egwu na-atụ ha na just that na sometimes na uche na-abịa abịa. And then let me tell you akwa anyị na-ebe na Lagos ọwa anyị nwajiri aka anyị chibe ya since July ka m bịara Lagos na-agwa everybody take your properties that are important back home, go and keep it. If not, you will regret. You say I have Costco. You say I have this, I have that. Now, are you seeing it? Are you seeing it? I want Timon Geburi Cynthia Soya. I'm not against anybody. I don't wish anybody evil. That is why I work with everybody. Whether you are a spiritualist and I'm feeling hungry, you see me and say, Mara, come and eat. As long as God say eat, my dear, I will eat. If after eating, I will still fetch your water and drink. Because my hand and my heart is pure. God is in charge of this earth. Whatever that is happening, He is the one ruling, controlling the affairs to show you that He is still God. But you are proving stubborn. By the time He will scatter everybody with tsunami. By the time pipe will break in Lagos, because pipe is about to break. A very great pipe that contains oil in Lagos State. It is going to break. I don't know how they will break such a pipe.
And every living soul in that community will not survive it. Pray. Be watchful. The God of Abraham, Isaac, and Jacob, according to Exodus chapter 3, verse 6, say, I am the God of your ancestors. Pray to the God of our ancestors, not to our ancestors. Because our ancestors are handicapped. They cannot help us. It's the God of our ancestors that will help us. If you like, be pushing me spiritually. Obasam, no consign me. After all, life is a battlefield, not a playing ground. God bless you in Jesus' name. Amen.